Eko na amalicha. Yes, ma. Eko na amalicha child. Back a bit. Small, just small. Uh-huh. Okay. All right. Uh-huh. Okay. Uh-huh. So far jo kan bịara ka njọ. Okay. Kezi ha ga. Chinenye. Biko super m Chinenye nwa n'Igbo. Ewe. Nsogbu adị. CHINENYENWA. O mere ke ọ dara ya. Super m Chinenye n'Igbo asị gị n'Igbo. Ewe. N'Igbo. Mba amara m ya. Ị mara ya? Super m Chinenye n'Igbo. Oya injury. Ewo ihe nke a karịa. Ị maghị ya n'Igbo. Ka ekwenụ nke ebe ịma ya. Nke a ngwa gị ka m mee. Nsogbu adịkwa. Nna, kedu aha gị a? Chinedu. Ọkụ ịma sụbe Chinedu n'Igbo. Ngwa sụbere m Chinedu. O. Kwụsị okwu ike sụbere m Chinedu ọmarịcha ka ịbụ. CHINEDU. Kwụsị okwu ike. CHINEDU. Chinedu. Ihe a esube ụkwakwa bekee asị gị n'Igbo. Ị ma aga be dị? Ị ma aga be dị Igbo? Is it Agbochi? Agbochi dị nke ọ na-ekpọrọ ya. Ị ma aga Agbochi dị? Gụrụ anụ m ya o. Agbochi dị. Efoko dị. That's the only part I know. Gụkwa ndị ọzọ. Agbochi dị. Efoko dị. Sọ nke a ka ị ma. Nsogbu dịkwa n'obodo, nsogbu dịkwa na Katanga. Unu ahụgo na ụmụnna na ọsọ n'ọsọ abọchodo fogogbodo. Ọkwa ebe a ka ị madobelu Chinedu. Gwagwazi ya ha ga mana ịmakakwa ma Chinedu mana ịmaka. Ọmarịcha nwa. Only in English I know how to spell my name. Only in English. Kwụsie ya ike. Only in English you know how to spell your name. So why don't you know how to spell your name in Igbo? Because I was not born in Igbo land. Because you are not born in Igbo land. Yes. How old have you been? How old are you now? I'm becoming 9 tomorrow. Tomorrow you're going to become 9. Yes. Wonderful. Ya bụ. Kedu ebe a na-ọmụọ gị? You want to cry? Yes. Cry. Yes. Okay, US. You were born in the US. So when did you come to Nigeria? I came when I was like 3 years old. 3 years. And since then you have not learned Igbo. Good 6 years. Good 6 years you have not learned Igbo. Where is your father? I want to use cane to wipe your father. Wipe your father for not teaching you Igbo at the right time. You're telling me you are going to what do you want to wait for till you learn Igbo? You want to wait till you become an adult. See how fine you are, but you don't know how to speak Igbo. Are you not beautiful? Oh, you are handsome. Are you not handsome? See how the photographer is handsoming you with the camera. See now. Look at me. Look at her. Man, I did one more. Chinedu. You have to go and learn Igbo. Very fine boy. Ademma, thank you. Chinedu, go and learn Igbo. Oh? Kedu ebe ma ame gị nọ nne gị ebe nne gị nọ? Ọ bịara ebe a? No, she's at work. Nne Chinenye, ị ga-aje ya ọnụ nne Chinedu ka a kụziere Chinedu Igbo. Okay. Ọ dịghịkwa mma ke ka o si na ya nọgo n'ọnọ n'afọ 6 n'ala Igbo mana Igbo ekwebeghị mmụta. I know a little bit of Igbo. You know a little bit of Igbo. Yes. So what happens to the rest? A little bit. But you know how to speak English Yes. very well. Yes. Then you have a problem that needs to be addressed. True or false? True. Good. Thank you so much.